Ọpụpụ 16 ha si n'Ilim bulie ije. Nzukọ niile nke ụmụ Izrel wee baa n'ọzara Sin nke dị n'etiti Ilim na Sinai n'ụbọchị nke 15 nke ọnwa nke abụọ site n'ọpụpụ ha n'ala Ijipt. Nzukọ niile nke ụmụ Izrel wee tamu megide Mozis, megidekwa Erọn n'ọzara ahụ. Ụmụ Izrel wee sị ha, ọ ga-adị anyị nnọọ mma ma a sị na anyị nwụrụrị n'aka Jehova n'ala Ijipt, mgbe anyị nọdụrụ n'akụkụ ite anụ, mgbe anyị rijuru nri afọ, n'ihi na unu emewo ka anyị pụta baa n'ọzara nke a iwere agụụ mee ka mkpokọta nke a niile nwụọ. Jehova wee sị Mozis, lee, m gaje ime ka nri si n'eluigwe zooro unu dịka mmiri. Ndị m ga-apụ chịkọta ihe nke otu ụbọchị n'ụbọchị ya, ka m wee nwaa ha ma ha ga-eje ije n'iwu m ma ọ bụ na ha agaghị eje. Ọ ga-erukwa n'ụbọchị nke 6 na ha ga-edozi ihe nke ha na-achịbata. Ọ ga-emekwa okpukpu abụọ nke ha na-achịkọta kwa ụbọchị. Mozis na Erọn wee sị ụmụ Izrel niile, n'anyasị ka unu ga-amara na Jehova emewo ka unu si n'ala Ijipt pụta. N'ụtụtụ ka unu ga-ahụkwa ebube nke Jehova, ebe ọ na-anụ ntamu niile unu na-atamu megide Jehova. Ma anyị onwe anyị bụ gịnị na unu na-atamu ntamu megide anyị? Mozis wee sị, nke a ga-abụ mgbe Jehova ga-enye unu anụ na anyasị ka unu rie, mgbe ọ ga-enyekwa unu nri n'ụtụtụ ka unu rijuo afọ. Ebe Jehova na-anụ ntamu unu onwe unu na-atamu megide ya, ma anyị onwe anyị bụ gịnị? Ha abụghị imegide anyị bụ ntamu unu na-atamu, kama imegide Jehova. Mozis wee sị Erọn, sị nzukọ niile nke ụmụ Izrel, bịarunu nso n'iru Jehova, n'ihi na ọ nụwo ntamu niile unu. O ruwe mgbe Erọn na-agwa nzukọ niile nke ụmụ Izrel okwu, na ha chere ọzara iru, ma lee, ahụrụ ebube Jehova n'igwe ojii ahụ. Jehova wee gwa Mozis okwu sị, anụwo m ntamu niile nke ụmụ Izrel. Gwa ha okwu sị, n'etiti ehihie na anyasị ka unu ga-eri anụ, n'ụtụtụ ka unu ga-erijukwa afọ na nri. Unu ga-amarakwa na mụ onwe m bụ Jehova, bụ Chineke unu. O rue n'anyasị na nnụnụ kweel rigotara kpuchie ebe ọmụma ụlọ ikwu ha. N'ụtụtụ, igirigi wee dịkwasị n'ala gburugburu ọmụma ụlọ ikwu. Mgbe igirigi nke dịkwasị n'ala rigoro, lee, n'elu ọzara, imurimu ihe nke ekpere ekpe, imurimu ihe dịka hụwa frost nke dị n'elu ala. Ụmụ Izrel wee hụ ya, sịrịta onwe ha, gịnị ka ọ bụ? N'ihi na ha amaghị ihe ọ bụ. Mozis sị ha, nke ahụ bụ nri nke Jehova nyeworo unu ka unu rie. Nke a bụ ihe Jehova nyere n'iwu. Chịkọta n'ụfọdụ n'ime ya, onye ọbụla dịka oriri ya si dị, otu ọtụtụ ọma, otu isi, dịka ọnụ ọgụgụ mmadụ unu si dị, ka unu ga-ewere ya. Onye ọbụla o were ndị nọ n'ụlọ ikwu ya. Ụmụ Izrel wee mee otu a. Chịkọta, otu onye na-achịkọta rinne, nke ọzọ na-achịkọta nke nta. Ha wee were ọma tụọ ya. Onye chịkọtara rinne enweghị karị nke ga-ezuru ya. Onye chịkọtakwara nke nta, ọ dịghị ihe fọdụrụ ya inwe. Onye ọbụla dịka oriri ya si dị, otu a ka ha chịkọtara. Mozis wee sị ha, ka onye ọbụla ghara ime ka ụfọdụ n'ime ya fọdụ ruo ụtụtụ. Ma ha egeghị Mozis ntị. Mmadụ ụfọdụ n'ime ha wee mee ka ụfọdụ n'ime ya fọdụ ruo ụtụtụ. O wee gbaa ikpuru na-esi isi. Mozis wee wee iwe n'arụ ha. Ha wee na-achịkọta ya kwa ụtụtụ, onye ọbụla dịka oriri ya si dị, ma mgbe anyanwụ dị ọkụ, ọ gbazie. O rue n'ụbọchị nke 6 na ha chịkọtara nri okpukpu abụọ. Ha nwere ọma abụọ n'otu n'otu.
ndị isi niile nke nzukọ wee bịa gosi Mozis. Ọ sị ha, nke ahụ bụ ihe Jehova kwuworo sị, idebe ụbọchị izu ike, bụ ụbọchị izu ike dị nsọ nye Jehova ka echi bụ. Ihe unu na-eye, yeenụ ya. Ihe unu na-esikwa, sienụ ya. Ma ihe niile nke fọdụrụ, dọbaranụ onwe unu ya, ka ọ bụrụ ihe ndebe ruo ụtụtụ. Ha wee dọba ya ruo ụtụtụ, dịka Mozis nyere iwu, ma o sighi isi, ikpuru adịghịkwa n'ime ya. Mozis wee sị, rienụ ya taa, n'ihi na ụbọchị izu ike dịrị Jehova ka taa bụ. Taa unu agaghị achọta ya n'ọhịa. Ụbọchị 6 ka unu ga-achịkọta ya, ma n'ụbọchị nke 7 ka ụbọchị izu ike dị, ọ dịghị nke ga-adị n'ime ya. O rue n'ụbọchị nke 7 na ụfọdụ n'ime ndị Izrel pụrụ apụ ịchịkọta, ma ha achọtaghị. Jehova wee sị Mozis, ruo ole mgbe ka unu na-ajụ idebe ihe niile m nyere n'iwu na iwu m niile? Leenụ, n'ihi na Jehova enyewo unu ụbọchị izu ike. N'ihi nke a, ya onwe ya na-enye unu nri nke ụbọchị abụọ n'ụbọchị nke 6. Nọdụnụ onye ọbụla n'ebe ọ nọ, ka onye ọbụla ghara isi n'ọnọdụ ya pụọ n'ụbọchị nke 7. Ndị Izrel wee kwụsị ịlụ ọrụ n'ụbọchị nke 7. Ụlọ Izrel wee kpọọ aha ya Mana. Ihe ahụ dị ka mkpụrụ korianda, ọ dị ọcha, idetụ ya ire, ọ dị ka achịcha wefa eji mmanụ aṅụ mee. Mozis wee sị, nke a bụ ihe Jehova nyeworo n'iwu sị, ka nju ọma n'ime ya bụrụ ihe ndebe a na-edebere ọgbọ niile unu, ka ha wee hụ nri m mere ka unu rie n'ọzara, mgbe m mere ka unu si n'ala Ijipt pụta. Mozis wee sị Erọn, were otu ite tinye nju ọma nke mana n'ime ya, dụba ya n'iru Jehova, ka ọ bụrụ ihe ndebe a na-edebere ọgbọ niile unu. Dịka Jehova nyere Mozis iwu, otu a ka Erọn dọbara ya n'iru ihe ama, ka ọ bụrụ ihe ndebe. Ụmụ Izrel wee rie mana ahụ ọgụ arọ 2 ruo mgbe ha batara n'ala ebighị ebi. Mana ahụ ka ha riri ruo mgbe ha batara na nsọtụ ala Kenan. Ma ọma 1/10 nke ọtụtụ efa ka ọ bụ.